ozi nji wee bịa taata anụnwa bụ ụfọdụ ife anyị na-eme na omenala Igbo gbasatara otu anyị si ejekwuru mmụọ. O nwere ife ụfọdụ ya bụ anyị na-eme, a na-afụta ya n'ọbụ ka a na-akwanyere mmụọ ugwu, na ọ bụrụ na emeghe ya or amount to disrespect to mmụọ. Mana the truth is that na such things anyị na-eme na-afụta ya as n'ọbụ nkwanye ugwu nyere mmụọ bụ ife anyị mụtara amụta, ife so ndị ọcha were bịa na ọdịbụ ha adị n'ọdịnanị na omenala Igbo. Ofu ife n'ime ihe dị n'ọfụ bụ na mmadụ bịa n'iru mmụọ dịka nwoke, mebi na ịbụ onye nze, i wee na-abịa n'iru mmụọ, o wee wụ na ikpu okpu, mebi ikpu okpu nze gị, wee na-abịa n'iru mmụọ, i wee bịa n'iru mmụọ, i wee kpupụ nyawa okpu ahụ, e wee jụọ gị maka gịnị ka iji wee kpupụ nyawa okpu ahụ. Ị sị na anaghị ekpu okpu, na nwoke anaghị ekpu okpu abịa n'iru mmụọ. Ọ bụrụ nya bụ your reason. It is wrong. Na nwoke bụ nwoke, especially na ịbụ onye nze, ịmụka ife bụ nze na ọzọ na anụ Igbo, ka ọ maka na agbụrụ ọfụ anụ anyị nọ na ọgbala anyị nọ na ya bịazie na-akpụ a lot of things na anị. A lot of things bụ pinnacle of respect. Bịazie ewedizie na-eme ihe caricature. Na nke nwa bụ onye nze bụ nwoke, wee na-ebịa n'iru mmụọ, iwe kpukpu okpu nze gị, isi na ọ maka na ị nọ n'iru mmụọ, na anaghị ekpu okpu abịa n'iru mmụọ. Achọrọ m ime ka ị mara na ihe anụnwa bụ ife socha ụka wee bịa n'ala Igbo. Ọ bụla omenala Igbo, ọ bụla ọdịnala Igbo. Kama na asị na alụ gba afọ, ọ bụla omenala, na nyawa alụ agbago afọ, o wee bụrụ duzie ka ọ bụ omenala Igbo. Mana ụbọchị bụrụ gboo, ọ dịrị otu ahụ. Ama na ndị okenye na-ege ihe a na-ekwu ya na-asị, taa nwata mechie ọnụ, onye kọọrọ gị aha one ka ede, ka isi wee marụ. Mana calm down, butuo ka ị na-aghọta ihe m na-ekwu. Ife mmụọ anaghị eme ebe anyị na-adị 1 million years, na-adị 1000 years, na-adị 200 years, ma ọ na-ebu nwata ọ bụla ya. Otu Igbo si eme bụ iburu onye nze bịa n'iru mmụọ normally self, ị kwesịrị ịbịa n'iru mmụọ ahụ, oche ka ihe buru wee nọrọ ana n'iru mmụọ wite okpu nze gị. Ịchọkwuori ituru ugo na anya bụ okpu ahụ, ị nọrọ ana, i wee na-agwa mmụọ okwu wite okpu gị ahụ on. Ị kwesịrị ikpupụ ya, maka na okpu nze ahụ ikpu wee bịa n'iru mmụọ bụ respect to you and to that mmụọ ị nọ n'iru ya. Ị makwa na onwe ka mmụọ ya esi wee do echie mmụọ ọzọ. Ị ma na a na-echi mmụọ ọzọ. That one is topic for another day. That is one of the anomaly. Nse na mma correct na nkuzi ma. Another anomaly doka ibe ya bụ na nwaanyị bịawa n'iru mmụọ, okere ịchafụ n'isi. Nwaanyị ji ekpusie isi, ụnọ nwaanyị ka ịbụ asị. Ọ bụrụ omenala Igbo, nwaanyị ikechi isi wee bịa n'iru mmụọ. Omenala abụrụkwanụ chọọchị o.
Omenala abụrụkwa ụka o. Ọdịnanị Igbo abụrụ chọọchị, ọ bụrụ ụka, ọ bụrụ ụka nwa onye ọbịa. Na nwaanyị anaghị ekechi isi ma ọ bịa n'iru mmụọ. Ị ghọtara ihe m na-ekwu? Ọ bụrụ omenala Igbo. Ọ ndị chọọchị ya mụ nwaanyị chọọ ịba n'ụlọ ụka, o kechie isi ya. Nwoke chọọ ịba n'ụlọ ụka, okpukpu okpu. Nwoke kpupụzie okpu, bishọp nọzi n'elu ụlọ ụka, okpu ya adị ya n'isi, o wee na-aka ụka. Ị na-echekwa echiche. Gụnwa bụ nwoke bịa n'iru mmụọ na-ekpukpu okpu nze gị, ị na-echekwa echiche. Bishọp nọ n'elu ọta na-aka ụka, ọ na-ekpukpu okpu bishọp ya. Chee ya eche, ọ bụrụ omenala Igbo. Ihe anụnwa bụ oriri eriri ndebe anyị. So na nwaanyị adịghị egbukpu okpu ma ọ bịa n'iru mmụọ. Another thing dụkwa ka ibe ya bụ isekpu ana n'iru mmụọ wee gwa mmụọ okwu wee godoro mmụọ. Ka m sekpuru ana, ka m gbuoro gị ikpere ana. Nọọ mmụọ ka ị bụ, na mmụọ ka mmadụ. Asị, listen. Nke a ka ọ ya bụ nkwu asị, nwata mechie ọnụ niile ekwu alụ. Ịma na a lot of ndufia ka edufiere ndị nna anyị fa by church wee inculcate a certain knowledge, force a certain knowledge into them. Ndị be anyị wee accept zie ya as a norm. Mana ọ bụla n'Igbo anaghị egbu ikpere n'ala n'iru mmụọ. Ọmụ Ezinwa Anaedo kwuru ya. Na nwoke anaghị abịa n'iru alụsị ma ọ n'iru mmụọ ọbụla sekpuru ana. Yes. Agwara m ọnụ n'otu Igbo si agọ mmụọ bụ nwoke bịa n'iru mmụọ. O buru oche ọnụla ana dị ka nwoke. O wee were ọjị n'aka. O wee gwa mmụọ okwu. Wite okpu ya ma ọ bụ nọ nze ka ọ bụ. Ana ka ọ ya anọ ma ọ mebi na ọkwụ ọtọ. Igbo anaghị esekpuru arụsị ana. Igbo anaghị esekpuru mmụọ ana. Maka na ife anyị na-eme mmụọ abụrụkwa worship. Ọ bụrụ worship, ọ bụrụ ụdịka otu nwa onye ọcha si efe chie ka isi efe. N'Igbo ghọtarụ n'ezie na mmadụ bụkwazi mmụọ, and abịa na rank in creation, abịa n'okike otu esi wee kee ihe, na mmadụ abịa na rank, na mmadụ worucha tupu o wee bịarutere mmụọ ndị anụnwa anyị na-reference n'ụwa. I hope you know na mmụọ ndị anụnwa anyị na-reference n'ụwa, how beings within this universe. And you know that the universe, ụwa anụnwa anyị nọ na ya akpọrọ Earth, akpọrọ the universe, even all the planet nọ na Earth ya. It is just an aspect of entire creation. Creation did not begin and end just in this universe. I hope you know. Even the universe, or which are all the part of the universe came. Within the universe, many planets, layers of existence within Owa. Outside or this earth, okay, man, anyanwụ a na-acha mụ na gị n'ụwa na ọ nọghọ n'ụwa. I hope you know. Anyanwụ adụ n'elu na-enye anyị ife. I hope you know na anyanwụ a nọghọ within this earth planet. I hope you know. Anyanwụ anọghọ n'ime ụwa mụ na gị bi. Anyanwụ anọghọ n'ime this planet. Anyanwụ nọ outside of the planet. Ọnwa anọ outside of this planet Earth. Kpakpando niile anụnwa mụ na gị na-afụgasị n'abalị n'elu. I hope you know that none of these kpakpando ị na-afụgasị nọ n'ime ụwa. That is n'ime this earth anyị nọ. In other words, na creation did not begin and end just on earth. Yes, they didn't, and
One funny thing is that most of these spirit forces are in a reference but within Earth itself. Some of them are across the Earth. Why some are? The universe is large. Okay, man. Universe is part of multiverse. Hi. I just wish you people nghọta. Na mmadụ ihe melụ mmadụ a na-ekwu okwu n'ime Ezinwa Anaedo na ihe melụ mmadụ ebe o si wee gbadata here the far higher than the universe, the far higher than even the multiverse. The multiverse abịazi n'ime wee nweta universe. That now man, human being, is far higher in rank in creation than any of these spirit forces are in a reference here. The only reason o ji wee bụrụ na mụ na gị na-akwanyere ha ugwu maka gịnị? The reason is that, and the reason o ji wee bụrụ na anyị ga na-reference fa na-efe ha ofufe. I hope you know anyị na-efe mmụọ. No ofufe ife mmụọ dị iche from a worship mmụọ. Ife mmụọ is simply to render service. Na mmadụ na-efe mmụọ means that the person renders service to mmụọ. That is what ofufe means. Ofufe abụọ na-akpọ mmụọ isi ala. For instance, asị na nwa fee nna n'ọnya bụ isi nka, nwa fee nna. I hope you know na nwa na-efe nne na nna ya. Does that mean na be pụtara ụtụtụ ịfụ nne ịfụ nna gị gbọrọ ha isi ana ịwọbara ha ọjị maọbụ ipu ezigbo nya? Just watagodo the time ofufe. Igbo na-efe mmụọ, we render service to mmụọ, and the reason o ji bụ that na anyị na-adị loyal to them to an extent na-achụnyere aja na-efe ha. The reason is that na anyị nwa mmadụ si n'ebe bụ domain ya wee gbadata to a domain that is not his own. It's just like n'isi be gị kịta anụnwa wee kunie jee ebe onye ọzọ. I wee nọrọ na be onye ahụ. Of course, iruo be onye ahụ ị ga-akwanyere onwe gị ugwu. Isi na be gị kịta anụnwa kunie jee ebe another person. Ịma nọ na be onye ahụ na-awa ọjị na bia. Unless ma onye ahụ ebiri aka sị gị ngwa gaa n'iru waa. The reason is that na onye ahụ nọ na domain ya, onye ahụ nọ na bia. Ngị nwa bịara abịa no matter your rank. Onye nọ na be onye nọ na bia. Ị ga-emenatari ya. Ị ga-asọpụrụ ya. Ị ga-eme nke o kwuru. Ka i wee nwee ike wee nọ na be ya ahụ, nọ ya n'udo. Wee ruo mgbe ị ga-emekwa gịnị na wakwa be gị. Ọkwa nyawo ife dị between mmadụ na mmụọ n'ụwa. Anyị bịara n'ụwa anụnwa wee fụsịa all these elementals, all these spirit beings nwe ụwa, ma aja ana nwe ụwa, ma anyanwụ, ma mmiri, ma ikuku, and all that nwe this universe. And therefore for mụ na gị bụ mmadụ I live here peacefully wee mee ihe anyị bịalụ. Nwanne ị ga-adị loyal to ndị nwe here. That is loyalty a na-ekwu okwu ya bụrụkwa na ị ga-ebidozi fewe ha ofufe. Ọ bụrụ na ị ga-ebidozi worship wefa gbawarufa isi ana segburu werufa ana. It is na ị ga-adị loyal to them a na-ekwu okwu ya bụ gịnị? Ịmalụ oke ruru fa nyefa. Contract ya ihe ahụ abagenu that na gị nwa bụ mmadụ ga na-emerụ fa ka ọnụnọ gị hie wee nwee ike dịrị gị peaceful just na-eme ya. And that na ị kwesịrị na-emerụ fa bụ gị na ịchụnyere fa aja. Ịchụnyesịrị ụmụ mmụọ aja. Ịghọtago? Ịchụnyesị alụfa aja. Ọnya bụ ihe ị kwesịrị imerụ fa. Mana ihe ị kwesịrị imerụ fa akarịghọ that ịchụ aja. Ọ bụrụzi ka ị bịazie na-esekpu bịa na-akpọ isi ana. Na mmadụ na-relate with all this mmụọ malụkwa that na yes that na nọ n'ụwa does not mean that na ife nya bụ dịka mmadụ adụghọzi.
Yes, I be an beg but it's just like onye bụ onye eze n'obodo ya. Ọ wụ onye eze n'obodo ya. Onye ahụ wee bịazie na be gị. Na ọ bịa na be gị emeghe ka ọ na-abụzi na onye eze n'obodo ya. Na ọ nọ na be gị momentarily o si na be na obodo ya ebe ọ bụ eze wee bịa na be gị n'obodo nke gị nwa ebe ọ na-abụrụ eze. Na ọ nọ na be gị does not remove that titleship of eze ọ bụ na befa. For the moment ọ nọ na be gị ị ga-akwanyere ya ugwu dịka onye eze ọwụ na o nwere ebe o si. Nyanwa akwanyekwara gị ugwu dịka gịnị na nya nọ na be gị. Ugwu nkwanyelu na mmụọ na-akwanyere mmadụ ugwu, mmadụ na-akwanyere mmụọ ugwu. Ugwu mmadụ na-akwanyere mmụọ bụ n'ọngụ onwe ebe a bewu ka m bịara. Ugwu mmụọ na-akwanyere mmadụ bụ gịnị na mụ ghọtara n'ezie na gịnwa bụ mmadụ ka m na rank in creation. Do you understand? So na mmadụ Igbo anaghị eje n'iru mmụọ sekpuru ana si na a na-efe na a na-ekpere mmụọ. Otu Igbo si efe mmụọ bụ gịnị? Iburu ochie nọla ana gbado ụkwụ n'ala iwe na-agodoro mmụọ na-agba mmụọ okwu. Ịghọta ihe na-ekwu? So ihe ndị a ka nsị ka correct si ya na ihe kwesịrị ka gịnwa bụ mmadụ mee ka ị bịa n'iru mmụọ bụ gịnị? Gbakpụ akpụkpọ ụkwụ gị zọdo ụkwụ n'aja nkịtị n'aja ala. That is ka the reason bụ ka gị na datụ mmụọ wee nwee even footing. Onwe ha na-akpọ even footing. That is ka ọ bụrụkwa ebe dị mmụọ gbadola ụkwụ ka gị nwa bụ onye na-agba ya ụkwụ gbadokwala ụkwụ. A na-akpọ even footing. Ị ghọtara ihe m na-ekwu? Even footing. Ị na-agba mmụọ nọ n'aja ala okwu zọdo ụkwụ n'aja ala. Ị na-agba mmụọ nọ na mmiri okwu kaba alụ fụ na ụkwụ gị bara na mmiri. Ị na-agba mmụọ nọ n'anyanwụ okwu kaba alụ fụ na ife anyanwụ na-emetụ gị. Ị na-agba mmụọ nọ n'ikuku okwu kaba alụ fụ na ị nọ na environment ikuku na-eku freely. So na gị na mmụọ kwesịrị inwe even footing ka ị na-commune with the mmụọ. Ị ghọtara? So na ọ bụrụ respect bụ mmadụ ịbịa n'iru mmụọ gbupụ okpu ma ọ sekpuru ana. Ọ bụrụ respect to mmụọ. Ọ bụrụ respect. Ka m gwa na ife respect to mmụọ. Anyway, m may discuss ya na agba nke abụọ na nkụzi ya. Ka ndọbirigodi ya ebe a. Ka ndọbirigodi ya ebe a. Na-esoyela ya na nkwasara aka anyị na-eme every nkwa n'obi a. Na-esoyela ya na nkwasara aka. And also our ongoing month of November ritual, be part of it. Chat me on WhatsApp on 08032477868. I na-eme nkwasara aka n'obi a every 4 days. Every nkwa. Be part of it and be blessed. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of Ọdịnanị and Omenani Igbo. Watch out for the part 2 of this same teaching. Nagazia.